the nolodio and the digital of more like OG like let's say 20 years or 21 years we're talking. So Gideon Bobili iwe bata wee fu na ọ bụrụ onye Ibonyi o. Gịnị a na-abọ n'anụ ị na-akpụ ya na-akpụ ya na-akpụ ya o so owu nso osesigo onye ụra ọjagwalụ ị na-ayọghalị ya na-ayọghalị ya unu wee megide wee mụgide nwa ịdị ime nwa nke ikpeazụ idura ime nwa nke ikpeazụ and this guy a na-ekwu maka idura ime ọma mmetụ gị aka ịmụkwa nwa he will not touch you until ị mụọ nwa ịjụ onye ahụ sị gị kedu ebe edeli ya n'akwụkwọ ịghọta ebe na-eje na so iwe n'ime nwa nke ikpeazụ o wee gbanagakwa ka o si agbanaga iwe bube nwa wee busie ya wee mụọ ya this woman wee sị m na kịta anya na-akọ n'anya akụkọ na nwa ya afọ ọ mụrụ do 4 years and 2 months ruo tata mụ na unu nọ na die ada emetụ ya aka na die emetụnere ya aka na ama ife na-ese na ọ gbagidelu nkịtị o after 3 years and 5 months olu one day ka bakatala mbasikete ọnwụ bakata shikete ọnwụ ọfụzi anyị ama ndị muze ife a olu one night ọbata iwe si ya mba na ị chọrọ na ị nọrọ na mood duto na gịnị mee na ịbasala mba iwe ojugo obi after 3 years and a half na ị chọrọ o wee pụọ and n'ife ijire wee chọbụna ọ maligodo aligoli to go since gịnị a na-abọ ji wee bili na ịmara ife bụ na nwaanyị na-abịa ịmara ife bụ na nwaanyị na-enjoy Ibonyi ịmara dịka esi enjoy Ibonyi because na oje jururu gị afọ since gịnị a na-abọ ji wee bili ịnedi so wee pụọ unu wee kụchagide nwa gị wee do 4 years and 2 months which means ọ bụ na nwa gị do 4 years and 2 months na gị nwa nọzi na 5 good years no Ibonyi and if those girl mma Julia ruo ya asa mpete nwa ụmụ nwoke na-esogelie front and back ịmazi ife na-ewu bụ na die na-claim na ya bụ nwoke it's not like na ọ sị na ya nwere nsogbu ya na gị biko gị dibelie na ya nwekwa nsogbu nke nwa mba ọ na-claim na ya bụ nwoke na ọ ya da like Ibonyi abịa na ọ bụrụ na ọ sị gị na ya nwere nsogbu it's a different case no na ya da like Ibonyi na and gị kwado to dị musigo nwa ijezi short na yogide gị biko ike iji ayọ abiko agwụgo and nke afọ ga-abụ ọbịa nka na-abịa ya kata iyo ka die ya n'elu ya na ya n'etiti na-agbanya je ka onyela onwe ya aka ọjụ na ọma nyela onwe ya aka jụ na ọma help onwe in fact ọ chọọ dịka nwoke ọzọ nwaanyị ọzọ nọ na ya nwere nsogbu because of that ọ chọrọ iju na ọgwụ ọ chọkwa ịga ọgwụ Igbo nwere ife ọ chọrọ ime you just want to be there and you be there nwoke a na-agwa gị ji 21 or 22 years were talking. Ekochagi 5 years no Ibonyi no sack. See for those car. Achalu godo na why. Yeah, this girl someone no late too. More for the na react on impulse. Na mari fe na eme. Maka gini. No worry if ya release stress. Oko obo na ya na-enwu anya red. Nye digide go n'ike agwugie nya anya ndizio. Na etu o si wee gbatakwụlụ kịta. Nya ga-apụ ezi. Nyapụ ezi ojidi esi na ọ chọrọzi nya na babe nni anya anụsịa na ọ kalịa ma because ife abụrụzi marriage apịghọtago na mana ịgba nọ mmadụ ka abụ nya believe na this guy nweburu dị nso because nwere bọsị ya fụla nya bụ nwoke arụ ọgụ nwere bọsị ị ga-asị na omego nnọọ ịghọta na ụdị mmadụ abụ ụdị mmadụ kwesị nnọọ ọpụta ọgụgide akwụkwọ bielu onwe ya ndị a without nwanyị mana o ji ekpọta nwa mmadụ dobe na-atị ya afọ ọ bụrụ gị ka ya nọ na-eche ọ sị bụ na this guy love kwalịa o yes na this guy love ya ya kwụta okwu ịhapụ ya jiri ntị anụ ya and na ọ bụ dị arapụ ya na ọ ga-enye ya ezigbo nsogbu ma o gbughị egbu ya dụshọ because na ya maalụ na ọ da-achụ na ị nwere nsogbu you don't want to accept it, you don't want to fix it, you just want us to be there. 22 years gap ọ dị okay. Ọ dị okay. Ọ bụrụ na ịpụ eze ọba ajọ ife ka ịma ọ bụrụ na ịpụ eze mmadụ ọ ga-akụ gị ife which ya nọzi na ya kịta ya chọrọ ịma ọ bụrụ na ya pụọ ezi na ebupụtie wee kpebe na ya pụghara n'ụzọ na ya mere nna na ya mere ibie o nwere onye ga-amụ ya ikpe o
nwere onye ga-amụ ya ikpe. Ọ sị m na ya ma na-ekwugheli ọnụ asị anya jee chọọ. Ọ sị m na this man nọrọ ya mgbe ya dụ 18 years old na ya mụrụ nwoke wee batabe this man. Yara na mana ya mụrụ nwoke abụrụ na ya mụrụ ife na-aza na a na-akọ akụkọ etu esi Ibonyi ma ndị a na-afụ na iru akwụkwọ na ya ma mma na ihe abụrụ ihe a na-enweta as a married woman. Ya bịa mụjuorie ụlọ mana ike agwụghị ya. Ọ lọvụrụ ya yes na ọ ga-eme affect yes because na ọ bụrụ ọzọ ụmụazị mana still efeki ya anọ wee mee. Mmadụ jụ na ọma nyele gị aka, jụ na ọma nyele onwe ya aka, jụ na ya ma nsezi Ibonyi, jụkwuo na ịma nse Ibonyi, jụkwuo na ịma ndụ happy. O nwere ife ị ga-eji na-erelize na just gị nọ n'otu ka ụwa na-aga ka n'ọzọba ụmụaka. Kedu onye ọ ga-abụ ọ bụrụ ọka nọrọ ọnya pụba na ya pụọ na o nwere ike igbu the guy na o nwere ike na ya survive na ya yaba na ka ọnya nọrọ na ọnya nọrọ ya akwụgharịba. Kedu ife ọdụ ụnụ ka ọnya make solution to this? Nne amụrụ m mana 5 years abụrụ 5 days. Ọ bụrụ 5 days. Ike gwụrụ. Ihe na-ewute mbụ na ndị a na-eje anụ ndị dị young, they will know very well that na ọ tọrọ this girl very well. Na before you know about this girl, you should know what you're signing up for. Not to bring that girl dobie na-akpụ ya agụ Ibonyi na-asị anya dibe na-asị ya nọ njọ na-akọwali ya na ọ dụrọ mma just na-asị ya isi ọ dụrụ oke. O nwere ụmụ nwoke ndị nọ 60 something that doing well 70 something fa na-achụgharị nwaanyị a na-ejifa. When you have nsogbu, accept it and fix it instead of ịnọ na-claim a man while you are not a man. Nwoke erire nwunye Ibonyi for 5 years is no longer a man. Agbara m ife ọ bụ mana ọ bụrụzi a man. Oh yes. Mana nwatakịrị nọ na-edili gị. Nne, if you can still hold on, then hold on. If you cannot, then it is your happiness. Ọ gị nwa ka ọ dọrọ gị nwa maara ife ị kwesịrị ime. Tinye ọnụ n'okwu ụmụnne m. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.